Akalaka Chinyalumo, Oyanam. Ngozi Chinyalumo, Oyana Banam. Oyapu Chinyalumo, Oyanam. Akalugo Chinyalumo, Oyana Banam. One night you don't get you, Oyanam. Ralo no Munkebu, Oyana Banam. Oyana Banam, Oyana Banam. Oyana Banam. Akalaka Chinyalumo, Oyana Banam. Akalugo Chinyalumo, Oyana Banam. One night you don't get you, can't you think of Akalaka di niche umonam. Omalundi odeli kwa kukonde noa. Ebu fono na zwabia enoa. Fono na luo onabanye. Fono na kubo onabanye. Mande na luo lata onabanye. Akalaka di niche umonam. Onyacho no wanike ubibo. Ochu nike nana nike ninuwa. Kabu Chinyalumo, Oyana Wanam. Yeku Chinyalumo, Umuwa. Anabe Chinyalumo, Oyana Wanam. Oyana Wanam, Oyana Wanam. Jidenkeyo, Oyana Wanam. Jidenkeyo, Oyana Wanam. Benuwa. Oche. Sikolo. Umibo Gwazame bande kuchabi maka Akande bucha wande nuwa chacha Ima na dibia gwalaso Manobozo bulu dibia denuwa Yekwa buchi elimuo Onyana gwanda Akalugo chi elimuo Onyana gwanda Onye suloka no wanoga toka Koko ijelu iyo koko ijowa kauchi alumo oyana gwanda koto dogwe konedi ego no Guru Sanjedu Sabidi Akulukusi Yabo director Guru Sanjedu schools crèche nursery primary and secondary Ordini modu modu shele Kota ezo moko ni ayo Jolo Kota
obi ara ngoko ya yo kenokura sejo yimi buzo onyo simi ndoji abeni ozuo dasi amaka adi mmadụ na-aba akọcha onye nkịtọ adị mmadụ na-aba akọcha onye nkịtọ mụ na oyi m sochu ọnụ o ọsịrịkwụ m dị ka okwu anụ enyi mere enyi ya ọgịnị o enyi mere enyi ya ọgịnị enyi na-egbuzi enyi anụ ụwa so onye ma mmadụ ji egbu ya egbu onye ụlọ egbu onye isi aja anyanwụ ndụbụdụ nche juru ebe niile ịkụzi aka n'ụzọ ojukwu ọ bụ onye na-akụ kpọga m ife melụ gị ezi oyi m ibuzi enyi mere enyi ya ezi oyi m onye ma mmadụ ji egbu ya one n'ụwa so onye ma mmadụ onye ga-eji ya ụgbọ ọfụ gị n'ụzọ si banyezi ọbịa ijide ya n'ụlọ si gị ka ọ dị echi ibede tine n'ụwa si gị bịa nwanne echi oyi mụ echi ọ na-agụ ọgwụ ụmụnne m echi ọ na-agụ ọgwụ ole n'ụwa onye mma mmadụ onye ga-ekwu ya wayo ijide ya n'ọkpọ si na ọ dị ya n'aka duru mma ọgwụ ọgbọ mmadụ duru mmadụ wee jere izu akwụ ya kpọta m ebe mma amagbuo ụmụ ụwa omebe nwa mmadụ biko lote echi ọkọmọ n'ụwa ka njọ ifuru chi m anya n'ọbụ chi njoko onye ọnyala ọralụ ọzọ a na-egbu a na-egbu onye n'ụwa ma kulikuli a na-egbu a na-egbu ije nuo a na-egbu a na-egbu nne n'ụwa ka jụọ unu ọ na-egbu a na-egbu odeji a na-eji dị ikuku n'aka nne n'ụwa a na-agba n'Izrel afọ ajụjụ ka nna gị a na-egbu a na-egbu onye n'ụwa a na-egbu a na-egbu onye n'ụwa a na-egbu a na-egbu onye n'ụwa Super, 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 Iba, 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 Iba. Jolo, jolo, oche, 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 sense, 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 sense,
Joseph na akwụkwọ nsọ Nwachimeleze na nwa ka nna-ebu Nwachimeleze na afọ ka nna-ebu mana ụmụnne jụrụ ajụ n'elu ụwa edulu Joseph lesi ndị Ishmael ojebe mkpọrọ n'obodo ọzọ biko akala aka na-ekwu ume n'ụwa o mesichie nya bụ eze n'obodo ọzọ itaja anya na ufe obi bụ nwanne onye ji n'ụwa wee mezi ọnụ ma ihe echi n'ime akwakwalụ nwa na-azụ ebe obelu ugo obelu n'ụwa nke si banye ebe na kugbu agwa anya nwoke na nwaanyị na-azọ na afọ aja ọkọ ofekwuna m oyi mana ebe enu ma na dojọfọ ga-ada ebi na nwere ọdụ ka chi na-achụli ijiji adị egwu a na-egbu n'elu ụwa echi ebuka ije enu iri ebi na anabi n'elu ka nna ajụ oli nke mmadụ cheta na chukwu na ya ube ebe na ọ ga-enye aka nna ya oje aije Ka ọ bụ nne gị nyesi ego ala gị na-esegbu okwu ọnwụ ite naanị nne gị bụrụ oge kwụsịgo okwu ya nne mama na ọ bụ nne obodo ekwelugo nne mama na ọ bụ nne nne jọjọ na ọ bụ nne nne mama na ọ bụ nne nne jọjọ na ọ bụ nne siba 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 ice amamife nwalụ tata amamife nwụtalụ n'ala nne gị isi n'Igbo odogwu tata odogwu ịmụtalụ n'ala mama imesi ewebụla ọgaranya o mechezokwa n'ebe isi wa bịa ụwa maka na nne bụ ofu nne nne mma jọnjọ na ọ bụ nne jele sipa ụna Obo onye ga-emelu onye ka nne mụli ya kedu onye ga-emelu nwa ka nne buli ya n'afọ otu ọsọlụ mmadụ ụfụ gị n'anya n'ụwa bụ mmadụ ịfụnanya dị ka nke nne bulu gị n'afọ nwoke nwere ike ịnụ ọtụtụ nwaanyị n'ụwa ma ofu nne ka ị ga-enwe unu ekwelugo na nne bụ ofu nne n'ụwa unu ekwelugo na nne bụ ofu nne obodo ekwelugo na nne bụ ofu nne ugbo n'ụwa unu ekwelugo na nne bụ ofu nne ijele oche ijele oche ice uru obodo ga-emu ntị n'onu n'ọnwa n'akụkọ nchọrọ ịkọlụ o nwere ife njikwa onye abụ okwu nne mma jọjọ na ọgwụ nne asịkọ ya oge nwata nọ n'ime afọ nne ya o nwere elili iji kọlụ nne na nwa n'afọ ebe afọ ka nwa si eli nri ebe afọ ka nwa si aṅụ mmiri ebe afọ ka nwa si eku ume o ji adị ndụ n'ụwa ọ bụ na nwaanyị amụ nwa n'ọgwụ ekewaza nne na nwa mkpọrọgwụ jikọlụ nne na nwa dị ukwuo ọyịma so onye nwere uche ga-agwụcha okwu mụ n'ụwa nne gị gbasuo gị wosi ya gbaghalụ nne gị balụ gị basị ya gbaghalụ inugo nne gị be gị balili bigo gbaghalụo ọyịma nne mama wedua ọ bụ nne gị mụtasị gị gị na-esebe okwu ọ bụ nne gị nyesi gị ala gị na-esebe okwu ọ bụ ite naanị nne gị buru gị kwụsịgo oge ya ọ bụ nne gị mụta
mụtasị gị gị na-esemokwu ọ bụ nne gị nyesi ego ala gị na-esemokwu ọnwụ ije naanị nne gị kwuru gị kwụsịgo oge ya n'aka ndị a na obodo ekwelugo Super. I can stage man, no time. Put guitar. The man I can work is na file. You know me. Kedo. Onye? Kedu stage man? Come. Go. You have 10 minutes.